okwu nke dị mma a na-echebi ya, okwu nke adịrọ mma a na-etigbuo ya. So ndị ụka wee bịa hụsịa na iwu Igbo dị ebube, mmadụ Chukwu ma ghọrọ ya anyị, nara anyị Baịbụl anyị, nye anyị Baịbụl, nara ezi anyị ba jide ebube. Maka ọrụ mgbe gboo, onye gbuo mmadụ a na-etigbuo ya, mana onye gbuchazịa mmadụ aza nye confession. Enyere confession na igburu mmadụ, onye gburu egbokwa ya afụtakwa, chụkwa ya gba ya gwara gị. So ebe a ka na weri ya eri bụ ọnwa chi ga-agba na-akịta achọzụ m nwa ọgụ ka nkọwa ndị kabinet mara ha dị achị ibe a ka ha marụ n'ọdịnala Igbo ka anyị na-eme ya nwee ebe ije acha ṅụrị gị ịtụwa mba maka mụnwa Igbo onye amụma ana m ihe zoro ezo nọ nke asị m kwuo nke asị m kwuo amaghị ekwu. So ebe nji agwara unu ebe ahụ ka unu rugodo ebe unu nọ, unu a na-azụta oke ndị Igbo. Mgbe ezi na-ewetara ọjị na amaghị eji okwu okwu ọjị n'onye Igbo ka ahụ a sị m na ya enwekwa na ọjị na onye wetara ọjị wetara ndụ. Obinigwe Chukwu okike abịa taa izizi mụ na ndị kabinet na-emekọ mitin. Ana m akpọkụ Chukwu okike abịa ma ndị Igbo ike nga Igbo niile ji wee dị ebube na-abịa n'ọjị ya mma atọ n'obi anyị ncha ihe na-agụ ofu holy ma nso shada ọbịa m n'ahụ mgbe m na-ekwu okwu a Chukwu okike abịa na-agwa m n'iwe ya efutara ya esemokwu n'ime anyị na ụfọdụ ya efi na adị superior karịa ndị ọzọ. Naanị efutara ya esemokwu unu ala n'ibe m na-ekwu na Chukwu okike abịa amasị na o nwere ihe ọzọ efutara ya esemokwu na tata oru onye nọ n'obi onye efinikwara na ọ dị superior karịa ibi ya. Enweghị ihe ọzọ a na-egosi nọ nka holy manso shada holy manso shada anyị na-esi bụbọ mbọ ibe njibe gwagiri nne olu na-abịa na ma ihe dị iche. Asị m na mgbe ọnwụ na anyị nọkọọrụ onye nwanne ya do n'akwe mmadụ ekwetakwana ka ofu onye si na onye ya ekwara ibe ya eme na mmadụ na-amachi onye na-agbacha